ọkọ chedenu onye nwe egwu na na ọmụ na agwa egwu kunu na ọya ka ịkọrọ aka enwetara 2014 anyị si na aka enwetara n'elu ụwa ka e ga-enye ya aka enwetara ka a ga-enye ya ụmụnne m aka enwetara ka a ga-enye ya aka enwetara ka a ga-enye ya ụmụnne m aka enwetara ka a ga-enye ya nwe nwanụ ọ ga-adị igbo mmanụ ga-emela igbo na ọ dị adịrọ mma aka enwetara ka a ga-enye ya ụmụnne m aka enwetara ka a ga-enye ya ga-adị igbo mmanụ ụmụnne m ọ ga-emela igbo na ọ dị adịrọ mma nwa igbo bụrụ nnaba ọlụ dị mma nwere ụgwọ dị mma ọlụ dị njọ ụgwọ dị njọ ụmụ ife jide ọkọ nụọ jiri ike onye na-ebi n'ụwa biko jide ọkọ n'ụwa siri ike aka enwetara ka a ga-enye ya ụmụnne m aka enwetara ka a ga-enye ya ọgọ jere onye na-abịala egwu ọ bụ dọkịta okwu okoye ụwaze ikuku anamụ mekere ya aka enwetara ka a ga-enye ya dọkịta obu okoye onye mmanya aka enwetara ka a ga-enye ya dọkịta romi na mmanwụ ekere nwanne m aka enwetara ka a ga-enye ya obugo mmanwụ ekene ya romi mmanwụ ekene gị obugo ịmụgo kwanne ọlụ dị mma nwere ụgwọ dị mma onye ọma romi ọlụ dị mma ụgwọ dị mma ọlụ na-alụlụ chi gị ọlụ dibịa ọlụ na-alụlụ chi romi ọlụ dibịa ọlụ eji mmalụ obu koyọwa ọlụ dibịa romi mmanwụ ekele gị obu zabala babụ ebe enyi na-ebi sante bala babụ ebe enyi na-ebi obu agabe ya ka agụ na-eme obu romi mmanwụ ekele gị obu anyị bụ okite nke na-enwula nso anyị bụ okite nke a na-enwula nso aka enwetara ka a ga-enye ya aka enwetara ka a ga-enye ya onye na-eme dibịa nne m ọ na-emeji ahịhịa n'ọbụna nke na-eme dibịa onye na-emere adị ya ụmụnne m onye ahụ nke na-eme dibịa onye ahụ adị emeji ahịhịa ugoko ya na rụrụ ọrụ ugbo ọbụgoko ya na rụrụ ọrụ ugbo maka gịnị ka o ji kwụsị ọrụ ugbo obugo mmanwụ ekene maka gịnị ka o ji kwụsị ọrụ ugbo ahịa ahụ ka ọ ga-egbuchapụ ahịa ahụ bụ nnukwute ahịa ka ọ ga-atụ n'ugbo ahịa ahụ bụ nnukwute ọgwụ ahịa ahụ ka ọ ga-egbuchapụ ahịa ahụ bụ nnukwute ahịa ya ka nwoke ji kwụsị ịrụ ọrụ ugbo ebe dibịa afịa bụ na nke ọ kpatara onye gị ahịa ahụ ga-abụ nnukwute ahịa aka enwetara ka a ga-enye ya bụ ezinwe mmụọ odogwo amụọ romi mmanwụ ekele onye mmanụ aka enwetara ka a ga-enye ya nne m aka enwetara ka a ga-enye ya bụ odogwo mmụọ aka enwetara ka a ga-enye ya romi obugo koyowa mekene ya esi na ekenere gị His Royal Highness Igwe Obalem George Igwegbodo Ewal ọba bụ second of Umuobala aka enwetara ka a ga-enye ya Igwe Obalem George aka enwetara ka a ga-enye ya igwe a
nwetara mgbe ị na-ede akwụkwọ aka ahụ ya ka iji ụlọ igwe asị na-ezelu n'oge chi mana mma aka enwetara agaghị ya mma igwe ọbalị George Ikobodo Echewala ọba abụ sekọnd ọfụmọbana obugogo ụwa ọ sị na nkene ego aka enwetara ka a ga-enye ya egbe sija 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 oke ibiri aka enwetara ka a ga-enye ya chifu dọmodogwuo Dominic Nwandebe nwanne m Chief Dominic Ndife Ichie up and down Odu one of Anamu Obugogo Osina Kenege aka enwetara ka a ga-enye ụmụnne m aka enwetara ka a ga-enye aka enwetara ka a ga-enye ụmụnne m aka enwetara ka a ga-enye mma ebe n'ụgwọkwanụ ọlọdị mma nwere ụgwọ dị mma ọlọdị njọ ụgwọ dị njọ na n'ụgwọkwanụ ịlụta Michael ife dị mma ụmụnne m ịlụta njọ ikele ife dị njọ mma ebe n'ụgwọkwanụ ị na mmadụ na-adị na mma weta aka ọma aka ahụ ka onye ego ya ka ị ga-enyekwazi ya nụ aka enwetara ka a ga-enye ya aka enwetara ka a ga-enye ya mma oke osedịnụ ide obugoko ya esi na kenere gị Chief Pius Ilegbune Omenka wa Fanam na-ekele Chief Pius Onyeme aka enwetara ka a ga-enye ya Pius Ilegbune onye ọmanụ onye nna omume ekele gị onye nna birikwanụ aka enwetara ka a ga-enye ya onye nna aka enwetara ka a ga-enye ya Prof Chiwetara Obeles nwasị Igbo na-emalụ menụ aka enwetara ka a ga-enye ya aka enwetara ka a ga-enye ọba dị Igbo mmanụ ọga mele Igbo ọ dị adịba mma mma ekwebolo n'abanụ ọ ga-adụ ụwa mmanụ amala emela ụwa na ọ dị adịba mma mma ekwebolo n'aba oge ochiri egbe kere kere soboi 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 sija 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 nwanne ndị adịkwa obere ka ọ dị aka ya enwetara ka a ga-enye ya mgbe nọ n'ụgwọkwanụ aka enwetara ka a ga-enye ya n'ụgwọkwanụ Prof Chiwetara ụba Eles Asibo ume osodi abụọ na ọrịa m etiti ana ka isi eje obugogo ya ụwa ọ sị na nkene gị na aka enwetara ka a ga-enye ya ọgụ akwọbọ n'ume ekene gị akwọbọ n'ume ekene gị akwọba Okechukwu oke ojede akwọba Okechukwu akụ nwata chairman ọbụla mgba ejigire ụmụọba na obugogo ya ọ sị na nkene gị aka enwetara ka a ga-enye ya ọba dịlo n'ume ekene gị ọba dị ọbaloko ya na mmanwụ ekene gị ọbaloko udebi aka enwetara ka a ga-enye ya ọbadịloko ya udebi agbalịwo na namụ mekene ya ọ bụ ịbụ ọba nwe agbanadụ ume ekene gị ọba bụkwanụ nwoke aka nwanne m nụ agbada Igbo n'ume ekele gị agbada Igbo ọba ọka aka
ekene gị agwa ndị Igbo na na mkpọm aka enwetara ka a ga-enye o aka enwetara ka a ga-enye ya nụọ aka enwetara ka a ga-enye ya enugokwanụ ọ bụzi na agwọbanụ agwọba azọba nne m agwọba nnume ekene gị agwọba azọba nwanne agwọba azọ mmanwụ tiri dibịa na ndị asaa na odumekpa ọgwụ ọzọ Igbo ndụ m ekene aka enwetara ka a ga-enye ụmụnne m aka enwetara ka a ga-enye mgbe ọkwanụ Chujekwu nwanne chaba nwanne m na nlese na mmanwụ ekene gị omekane ha idu Chujekwu anịjaba Stanless omekane ya omugokorowaanyị ọ sị na nkene gị aka enwetara ka a ga-enye brọda Mike n'omume ekene gị Mike onye mmanụ aka enwetara ka a ga-enye gị bụ ụmụaka ịgbakwa aka jọ wee mmiri Mike aka enwetara ka a ga-enye aka enwetara ka a ga-enye Mike ọgbaka nụọ ejiwe mmụọ ọba mmanwụ ekene Mike egbe tija ọkọchị anyị wee ekene barista star nwata president general ụmụ ọbana ma ekene go barista mmanwụ ekene gị barista barista omume ekene go star nwata ije omume ekene gị onye mmụọ aka enwetara ka a ga-enye nwa ebunugo aka enwetara ka a ga-enye aka enwetara ka a ga-enye Chief Titus nwanne m aka enwetara ka a ga-enye Titus mmanwụ ekene Titus omume ekene Chief Titus Okoye admin ụmụ ọbana obugosi na ekene ya aka enwetara ka a ga-enye aka enwetara ka a ga-enye ụmụnne m ọ ga-adị Igbo Manuel ọ ga-emela Igbo na ọ dị adịwa mma mgbe bụrụ n'ọba Chiromi omume ekene gị odogwu nwa mmụọ Chiromi mmanwụ ekene gị Chiromi odogwu anyị bụ okite ka na-ewula alụsị anyị bụ okite ka na-ewula alụsị okite bụrụ okele ọkọchị anyị na-ekele Mycent Tamos Nneke anya afọ a wa na mmụọ ba na ekele aka enwetara ka a ga-enye ụmụnne m aka enwetara ka a ga-enye nwa ebenugo ọ bụ onye ji akawa ọnọdụ ọwala ndị Igbo aka enwetara ka a ga-enye onye ji aka nụ aka enwetara ka a ga-enye ụmụnne m aka enwetara ka a ga-enye enugo ịlụta Michael ebe dị mma ụmụnne m ịlụta njọ ikele ebe dị njọ mma ebenugo ọkwanụ ọkwa ịma na ọ ga-adị Igbo mmanụ ọ ga-emela Igbo na ọ dị adịwa mma mma ebenugo n'ebe aka enwetara ka a ga-enye aka enwetara ka a ga-enye ọ bụkwa n'Ojukwu onwe ọbakasị onye ọma aka enwetara ka a ga-enye enugo obugosi na m kene Ojukwu ọbakasị ezi onye mmanwụ ekene gị onye nna Ojukwu ọbakasị ụmụ osobi abụọ ọrịa metiti na nam obugokorowaanyị ọ sịra kene ego ọkọchị ụmụnne m
enwetara ka a ga-enye ya nwa ebe n'ụgwọ aka enwetara ka a ga-enye ya aka enwetara ka a ga-enye ya ọkọchị obugogo nwanne esi na kenele gị ọgba dị egwu ụdalọ ịwa ọkụ ihe eziokwu bụ ndụ wan ọra m etiti na-ekele gị ọbada egwu mmanwụ ekene gị ọbada egwu ụdalọ ịwa ọkụ ọbada egwu mmanwụ ekene gị aka enwetalụ ka a ga-enye ya ọbada egwu onye mmanwụ aka enwetalụ ka a ga-enye ya egwu nwe ka chekwara n'echiche eze ụmụnne m aka enwetara ka a ga-enye ya ọkọlụ aka enwetara ka a ga-enye ya ọ bụ eke mezie ma ụkọ ya aka enwetara ka a ga-enye ya eke mezie ma ọkọchị dị eke mezie ịma ụkọ ya ekwọba Honorable Castle ụmụ eze anam ọdụa obugo kwe ọsịna kene gị aka enwetara ka a ga-enye ya aka enwetalụ ka a ga-enye ya ụmụnne m aka enwetalụ ka a ga-enye ya nwe ọkwa ọ bụ ọbara m ụdọbalụ aka enwetalụ ka a ga-enye ya ezi ọyịle ọbalị m ụdọba eze ego Honorable Castle ụmụ eze anam Ward 2 obugokwe wazi ọsị na nkene gị na aka enwetara ka a ga-enye ya ụmụnne m aka enwetara ka a ga-enye ya nwa ebube n'ụgwọ ọkwanụọ aka enwetara ka a ga-enye ya nwa ebube n'ụgwọ ọ ga-adị Igbo mmanụ ọ ga-emela Igbo na ọ dị adịghị mma onye ahụ egboro na mba ọ gọziri ụmụnne m ka enwetara ka a ga-enye ya ka enwere egwu nweke n'oge Chukwu n'anya aka enwetara ka a ga-enye ya ezi oge Chukwu Ekechukwu n'anya King na China na ọrịa n'etiti ụmụ ọjị ka isi eje obugo kwe ụwa nke ọ sị na nkene gị igwe na China ekene ya aka enwetara ka a ga-enye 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 ya nwa ebe ọnụ Mr. Chikelo nwanne m aka enwetara ka a ga-enye ya Chikelo ya ma Chikelo nwokonkwọ na mmezi aka enwetara ka a ga-enye ya ọ gọziri onye dịka okwucha esi na nkelele gị Mr. Chikelo Okonkwo Elias Omemma na Nimo ya na ala ọla ya Achalugo nwanyị ọma odozi akụdie ma ekele ya aka enwetara ka a ga-enye ya onye dịka mmanwụ ekene okwute ndị onye dịka onume ekene gị nge bụ mgbọ bụla ihe aka enwetara ka a ga-enye ya esi na kenere gị ezi nwanyị Elizabeth nke mmalụ obi dị ya ezi nwanyị ọ gọziri Elizabeth nwanyị ọma ezi obele mmalụ obi dị ya Mama Arize mekene aka enwetalụ ka a ga-enye ya ụmụnne m aka enwetalụ ka a ga-enye ya nwa ebe Romi mmanwụ ekene gị Romi nwanne m aka enwetalụ ka a ga-enye ya
ga-eyo obu enugo igbudu obu gogo ya wanze esi na kenele gị Dr. Mrs. Nwodo Chukwudi Ọgụgụ n'Ifidalule eze nwanyị obu gogo ya osi na kenele gị aka enwetalụ ka a ga-eyo ụmụnne m aka enwetalụ ka a ga-eyo aka enwetalụ ka a ga-eyo aka enwetalụ ka a ga-eyo Dr. Obugo esi na kenele gị Dr. Onyachọla m Anidebe Akụ Ebilis n'iyi ọra na m esi na kenele gị Dr. Ifeanyi Abala na Aguleri ka o si eje ụmụnne m aka enwetalụ ka a ga-eyo ụmụnne m aka enwetalụ ka a ga-eyo Peter Nwobeche nwanne m aka enwetalụ ka a ga-eyo Peter onye ọma Peter Nwobeche ọzọ Odeji na m obugo ka ọ si na kene gị aka enwetalụ ka a ga-eyo ụmụnne m aka enwetalụ ka a ga-eyo ụmụnne m aka enwetalụ ka a ga-eyo alụ dị mma nwere ụgwọ dị mma alụ dị mma ụgwọ dị mma omive jidọfọ siri ike onye na-ebi n'ụwa biko jidọfọ n'ụwa siri ike aka enwetalụ ka a ga-eyo aka enwetalụ ka a ga-eyo Dr. Obugo esi na kenele gị Sunday Obidike afụ nwa Elotenna na nam na-ekele esi na kenekwele gị Nnameke Sylvester Okoye Uwanze agbalụ senge nwa na mmụọ bụ abụ obugoro mi ọ sị na kene gị aka enwetara ka aka eyo ọ bụkwanụ Nnameke nwanne m Sylvester Okoye Uwanze aka enwetara ka aka Nnameke onye nna aka enwetalụ ka a ga-eyo Obugo Okoye Uwanze esi na kenele gị Injinia Emmanuel Oyaka Ekwalụ o mepụtara ofu mbọsị ụmụ ọba na m mekene esi na kenezikwele gị Obiora Ozemenem Jamaica Chairman Ọmambala Musicians mekene ya Chairman ọma Obugo Okoye ọ sị na nlọta ya esi na nkenezikwa Ozekwe Okoye Ọgụgwọ ọkụ dị ova ụmụ ọba na m egwu a ka nna pịalụ nọ na esi na aka enwetalụ ka a ga-eyo aka enwetalụ ka a ga-eyo ọkwanụ aka enwetalụ ka a ga-eyo oge ojede Obugo Okoye esi na nkene Nnamdị Ebat Omeyi ụmụ ọba na m mekene go Romis na ngwa ya aka enwetara ka a ga-eyo aka enwetalụ ka a ga-eyo aka enwetalụ ka a ga-eyo Nnamdị Odogwo nwee bat onye ọma aka enwetalụ ka a ga-eyo Obugo Odogwo Romi Obugo mmanwụ ekele gị Romi ka anyị nabazianụ naba egwu nwe ka anyị napịanụ gị Romi n'ọbụcha ọnụ Romi mmanwụ ekele Romi ka anyị chere ọgọ dozie Odogwo tabalaba ebe niile aka ekpenye aka agụ na-eme Obugo Eflepu ọka alụsie oke Igbo ọka ọgwụ Odogwo ọkarọ ọkọ jede Obugo Okoye Uwanze si na nkenekwele gị ọbịa mma Isaac Okoye Obeche Iko na-ekene ya Obeche Iko bala enyi na esi na nkenezikwele gị Egod
na kene ko na ke wata ka ke ye wanda kai se be ya sija oyo ebe all of them man nobody man you know one onye na-ebi elu biko chebechi ebuka all of them man nobody man you know one onye na-ebi elu. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.